Let go. Oga no. Who say again? Hey! Huh? Make I do it. Oga same picture on go gwiam. Which one picture if this one where you can't do hand like this, like a person when one die tomorrow. She what? I saw that they take post. Nah, but now model. Same picture. Now you one make I snap, I be one make I snap the back. But no problem. I go come there like this. Who go for this modern time? No wahala. Style I always so cool. Say no. Like this. Okay. Okay, I know they do nonsense. Hey! If you look me well, go in line and see my page for Instagram. For all I'm saying, for that one them I hadn't send that photo. Let it no good photo, some photo. Don't you know how to you go take a pose, make your photographer come away with? Oga, Malki say where your client to cool. When you client, I'm a model. We a organic now. He will my mind. He will my mind. He will model me. Who much model me? But he has about water. Have to high this upon. I go rotate. Okay. For the hand not rotate. Nick and why my heart to one hanaka. Okay. Young guy, you reckon someone guy. No problem. Obrun car. Okay, so no wahala. Me gia. Sell him picture. You talk too much. She what? I don't like it. You talk too much. Don't teach me my work. Ngwa. Eh? Let me him that baby. Hey! Oga gwa ngina akpa anu aka kwuru move ka model. Okay. Ihe na esi picture sigi say. What is them now? As you can't keep on like this, no be me they give. Me na choku. You too my in na choku. Chai. Any can work over academic in what I can do. She what? So shop back on your foreign human being. Okay. Fine. No problem. Oga. Now let's go. So the ugly tuku. Eh? When you got this. Hey! Don't teach me my work. Okay. What tell me? I didn't make money to home. I think I don't know what I do. Chai. Now today I don't just snap picture. After me now, well, international, no one else. No rangini. Two back. My two faces Dibia. Two faces Dibia. Now I would Dibia and educate two faces. Hey, come a sin now with Dibia. Chai. I'm a backer. No Dibia, no one to Dibia. Onye beka two faces. I want your Judiba. Oga dey buy mali hin akọ. Because same picture and say apo. Okay, pause, man. Okay. I don't care about when we want my boy. I give my each akọ. Chai. You talk too much. Oh. Okay, more time. I like to me hin name. O dey ke malo oluwa o. She what? Malo oluwa o. Me change ligi o. I said, tag him about when I'm getting it. You have to figure. Ana mata musu. Imagine I eat Ramus. Jesus! Come on, I see you said. Okay, he will blackmail me. I just happy guy will black nonsense. You will black nonsense. You will black melamia. Mo so duka aka na bumbo. Send me hand. Carry hand up small. Oga mo adore mezi keke mo carry hand up small. Eh? Hey! Small hand way don't do like this. Christ will have a lobe. I can't do it till 40 days and 49. Oga, I'm a model. I'm not Christ. There is God. Same picture can never. I say you're working lava. So one naba. You talk to me. How much is that even give me set? Wait, they command me like I'm Musu. Oga, igenye my balance. Igenye balance and you igenye me akita. Kafetebe. Masi beg me ha ba tun wa perfume na. E do teenage aka won aka won. Eh? Aki we liye nge fen to la me makwa him de la defense. Okay. Opogiti ni makenu. Okay. Aya am go to the aka. Colombia na gota na ACC. Colombia na gota na ACC. No man na ACC. Abele gota na afina mi organization here. Jesus! Man no mbra go so the kwe is me be lodom. Oga bias na munso no leba for same picture. Obugori zazu. Yeah! Obugori na about break dance. Chai. For potato cookie. Black or that. Take it back. Oga like come style out. There is God. Isego? Isego? Keep she. Okay. Keep no take same picture na no take. Too much. Chai. She what?
Hey! Photo hunanga. You see this one? Enyi. Yeah, because I took it as shift to go to a She what? Chai. Afa. Afa agwụla. Oh, Afa agwụla. Okay. Imagine Afa agwụla agwụ. This is a picture nyere gị kemgbe almost otu afọ na gị jide. Oh, ima na Afa agwụla. Odogwu get picture m. Hey! Get my picture. Get picture my birthday. Okay, na emo isa. Get picture birthday mo. Gị kwuru ka osisi asị na ga-ebutu ebutu. Na-eme agwa gị ọ bụrụ na ihe birthday picture m na in the next 2 minutes ihe ga-eme ebe a na ọ ga-agba gị gharị. Ọ ga-agba gị gharị na. Get my birthday picture. Oga, onye a segi picture. Osego gị. Onye a na-ese m picture m ga-eji wee lụọ ọrụ. Biko enwetụgo ụbọchị ị nọkọtara ihu pikchọ asị gị na onye asịrị ya Onye nwa na-agwa m sị m na o sego Davido na o sego Tiwa Savage na onye nwa na-esekwu ma film na Instagram page ya na nye onye nwa na-esi ihe niile ihe ọ na-ese adịghị adị. akwa ime ị ga-esoro wọ na soro udo wọ ka ị ga-eso ebe a na ma ọ na mahụ ma onye enwebụ onye ose pikchọ bifo asatara ọ sị na ọ bụ mobile photographer Oyi ọgwa mụ enwebụ onye ịhụtụgo onye si na onye ase pikchọ ihe onye ara na-emewu na-agara ebe niile na ọwụ online ọwụ mobile photographer online photographer o jikwesị onye a mmadụ niile na-achọ onye a wee waste my precious birthday event n'aka dị small fucker n'aka onye ara m ga-eme gị ihe taa ana m eche gị sins ama m n'ebe aka tata o. oke o sego gị confirm godi ihe o siri gị fe Hey! Oga biko ka m fugodi ise m. fụ ihe onye asị Ihe onye sịrị gị. Mepee kamera ka m fugodi ise m. Ele nga m nọ sebe. Ihe izizi ga nga ka mgbe ihe m ga-esi. Ihe nọ nga na-eme ka mgbe imega m expectance ka ihe nọ nga emegote emeakote ka ụmụazị amụrụ ọhụrụ ndị asị ego si akpa. Aha m prophetic photographer. Anybody na-ebook m in line gaa na in line ị ga-amata my havoc. Ote m na-esi ese foto awụdo ote ndị ọzọ na-esi esi. Ihe bịara nga na-eme ote onye m ga-ebe gị n'ote onye m ga-ese. Enyego m advance. Don't worry about ịnata advance ihe a ga-eburu ihe niile nọ n'ahịa ya na ọwa advance nwanne ka my birthday picture Foto ga-apụta. Get my modeling picture. esi na birthday picture ma apụtadị Osha esu emegebe the battery phone camera m nyere anyị. oke batrị kamera gị nyụrụ gị na-ebugharị kamera nyụrụ anyụ si na isere m picture ka my birthday picture achọghị m ikwu too much Kamera ọkwa ndị village anyị tere ego ziga m kamera no. ndị village unu ga-agbakọ tụọ ego a ga-eji abịa eburu ozu Kita a ga-ebu gị kita. ọ bụrụ na inye m my birthday picture m tara ahụhụ oke ụmụ nwa oke ụmụazị ma foto ma intu ma ebe niile yunile a ga-enwebụ masị na-eso bịa ha erute na my birthday gbacha ihe niile ha gbara ṅụọ ihe niile ahụ rie m ego n'isi gị were my pictures ka evidence na spendiri m ego maka evidence gosiziri na spendiri m ego na-spend ego spend la m ya. Mgbe na ọbụla na-ewere ego afaji ụmụ nwaanyị aka etinye ha ego ka ime ahụ ha akaghị ego n'ọdụ. Did you give me the money? The money you spend on your birthday, na me you give am. How much you pay say for you dey come for road dey shout dey look for me anyhow? ọsọgodi awụrụ one How much? ka m na gị kpara akwụfọrọ m gị enwe ihe m kwụfọrọ gị akwa akwụrụ m gị full payment Ị kwụrụ ya in line na ụdị m ka ị nyere na. oke akwụrụ m in line Ngụ wee kwụrụ ka ị ga-aga Ị ga-enye m nke m kịta. Ị ga-enye m nke m kịta. Ana m ayị ala o. Ị nyere m ego n'aka. Ana m ayị ala o. Ị nyere m ego n'aka. Oga, ana m ayị ala o. nwanne ayịrara at least nke gị ka dị ọka current one ka ndị nke o ji eji before natagodi their own chere relax ya kee my money achọghị m ịkụ gị ihe kee my money anọ m na mood ịkụ gị ihe kee my money Agwara m gị enwedị foto ihe niile m nọ nga that day. Ụmụ nwaanyị gba ọtọ everybody gbaracha ọtọ. Nyoga anyị ote m na-ahụ na-ekere si gbasa gị Another teach me expect ka prophetic photographer ka m se ndị gba ọtọ. so mgbe ị rutere that place ihu ndị gba ọtọ gịnị mere iji si na ede arụzi why ji si m na ede arụzi Enwere ihe m nụrụ da ihe m jiri gba nkịtị. ọ ga-enweghị ihe ịrụ na my birthday Enwere ihe m nụrụ nga mbịa mbesewe ndị gba ọtọ. Awụsa sito Tiga anyị ote Like the property. m hụ ya. to mada na Akụkwala m ihe o. Akụkwala akwa m nwa ngwe mam na mpa m anọdụkwa. Kee my birthday Come on, leave the camera. Unu ga-emerụkwa m ahụ. Unu ga-emerụ hapụgodi ya hapụgodi ego Esi m na pịa. ego ole ka o ji gị Oga kwụ igwu m onye a 3,500 naira. Chere, isi tiri gịnị 3,500 for photo shoot. ọ 35 ka iji eme photoshoot for company always say na model na-akpa Ọ bụrụ ya ka anyị bịara ịgba. were oche ebe a m ga-ege 35 biko Nwanna isi ị ga-enye m dị ego.
Gini o 35 ga ima ego le nkwuru nya almost 60,000 ga no obodo. Can no dey no dey hoku so ganya ho ego. Ati mun genye ego from Inwe which law. account? Come on, make it one eba. Get my birthday picture, yeah. Check am advice ya gi. No online ele manya. Biko, o ga akara gi mma nwanne m. Ni nyere my birthday picture or and my say balance me gi genyere my birthday picture because that event cannot come back. O gi kwa mo go the whole event calculate ego ole ahụ ntara gwa gi ego ole nji make that event almost 2 billion naira. Inye m ya ma ọwụ ya ngegbu gi ebe ata. He spent Spend 2 million. That be 15,000 nkete. Ina kwuru kwa na ka ekwuru in line. Get my money. Get my birthday picture. The photographer. Agbapala m sto. Get my birthday picture. I'm not getting go back. Get my birthday picture. I'm telling me go before. Get my birthday picture. On weekend of panga yo. Who take the camera? You camera and guys they can make a camera. Me acquire this camera now. Ike ko pami su ma do para he popo. Isi ma do para ha po. Name this less. You go see camera. Isi ma do para he popo. Get my birthday picture. It's I'm not getting go. Okay na hapo kombo. Ika last picture. Tao last day ike. Oga bi fi boy abi ko yeme ego mo. Ike mele ma ho. Last program you get. Ike bu ko mo. Oga yeme ego bi ko ma na anwo. Isi ma do para he popo. Isi ma do para he popo. How weekend of panga yo. Weekend on go. Okay, you dey na gina. Oh, what dey go dey ya na pa. Oh, hapo mo. Iwe time am. Oh. Oga. Oga buluzo nyem na ego m. Bede pito. Oga ye bu konya. I'm not getting go. Yem bede pito mo. Hey, get my birthday picture. Get my birthday picture. Get my birthday picture. Ike bu ko mo. Get birthday picture. Oga na ebu okwu ego m. Ime bi camera maka twi ga ku gwe. You kill me today. You kill me today. What you dey think I can go le Oga egbu gi. Oga egbu gi nye ego anyị. Get my birthday picture. Ka m go give back. Come on, man. Onwe 1 naira. What heri na akpa? Make critic it kwa like. Onwe heri na akpa. Critic it like mo. Mecho mi oga. Camera ti circulate na agme ho ti ge circulate. Critic it kwa like. No. Mecho ni nye my birthday picture. Mere su ana. What the hedi mma na arụ onye a? What the hedi mma na arụ?